Ụfọdụ na-emebe ya mmadụ ego tata. Onye ahụ nye gị ego. Ihe echi, onye ahụ nye o. Ihe nwanne echi onye asụ na amụ na o jiri. Ịpụ ijekwa ndị mmadụ na onye etigo. Nwaanyị iji eme ntụ ahụ. O nwere ike bụrụ na o nwere ka o si wee dị. Ọgaranya ya enwezi ibe niile o nwere mana kashi adịrị ya n'aka. Ndị bade, ndị agbamnkwụ, ndị akwamozu. Nwee sị ka njụwa gị. Ọ pụtara na ọ na ịmalụ na mụ mere okechọn. Kedu ibe mere na ịbịalụ? Mana imebe chọọ ka akwa bịa. Kịta bụ onye ekene sọnị ekene na mmọnwa na-ebelọ ka mmadụ. Iwetara m mmanya dị n'anya n'akwụkwọ ọwa bụ na ịbịala ọrụ m okechọn. Mma nọ n'iru nwa nkwụ ahụ. Ọ bụrụ na ya naba na ya bụrụ anyị iwe naba. Mma ebupụta ya ndị nọ n'ire aṅụa. Nwụsịa mmanya ahụ ị na-eche m ụbọchị ahụ. Ị na-arị anya ebe mụ na vidio ebe m na-agbọrị ọgwụ. Okumeku chachachacha Igbo kwebe ịma na otegwe aka itilebe foto vidiyo nwanne anyị nwoke unu na-afọ n'akụkụ ebe a bụkwa na akwa ọkụkọ na otegwe ihe niile ọ na-ekwu kịta na ọ dịzi ọ na ịmago onwe ihe bụ na mmadụ lose relevance okwu ya na-adazi gagagangangangangam na ntị ka komkom lose relevance in the society and the heart of people. Ma okwu niile iyi ekwu na-adịzi nnọọ ka ebe a na-awụ mmiri na okwute mana ọ nwere ihe o kwuru ebe anụnwa m ji wepụ ike interest wee sị ka nweta vidiyo anụnwa. Ọ na-ekwu maka ihe na-eme na society ebe anyị na ome gị invite na nke ịbịa hụ ị na-eme invite na nke gị na-eme expect ka ọ bịa na ụwa bụkwa na aka nnekwa aka ekpe akwụ aka na biko ikere na akwa ọkụkọ ntị na ọgba aka unu nnukwana ihe okwu maka na nwanne anyị nwoke anụ maka o si ebugharị akpa anụnwụ na-ebugharị ofu mgbosi ofu akpa everyday ofu akpa everyday ofu akpa biko unu tiri na ya anya ka unu nenekwana na otekwa na biko ka ama na ahịa ya azụ. Ekumeku mmanwụ na-agụ alọ nwa onye ọba n'ide mmiri. Ọ mụ na-ebe were ọnụ m mara m na onye na-abụrụ ụzọ n'ụlọ ebe m kwuru okwu gbọọ m akwa nsị akịrị ka o ji amarị na ọmụ na-ekwu. Ọ sị na ọnụ m adịrị ebụa. O nwere ire nsị ka m kwuo o tietara egwu ọgaranya dibịa. Ọ mụ gwọsị ọgwụ Igbo bụ na ọgwụ na-ele ele mụ gwọsị ọgwụ meta ego n'ọgwụ Igbo bụ na dibịa na-enwe ego. Agị na onye na-ekwu nwere ọnụ m mara m. Ọ ya bụ mpụta be m kaadị eju mmanya eju anọkọta sị na ndị mmadụ na-eche m na geti na va chọrọ ime m invite na va chọrọ izi m okechọn ntọnye meseji dị na fon. Ọ bụrụ ndị na-eme m invite ndị na-ezi m okechọn. So ọ bụrụ na ịma na mgbe nke mụ na mmebe na ya abịa and then ịbịara oge nke m mere okechọn, don't bring your card to me. Don't send a message to me because mma bịalụ maka na ihe ala eme m invite ka m bịa mana mụ mere nke m na ịbịalụ mma emekwa echi niile ijekọrọ ịbịa. Ọ bụrụgodu na ịbụ nwa ogbenye na ihe akpụta nwere ewi na ihe akpụta nwa ebu butewa nkatọn mmanya bịa na mụ maarị ka akala gị na ọ bụrụ iwu bụ na anyị na-eche ka ebute ewi. Ibe nji ekwuru bụ maka ndị a nwe ya abụba pụtaba asị na-enye ngụ kaadị na ịbịara ọrụ m ife inwekwa ọma na isi adụkwa mma. Kedu ka iji eche ka m bịa? Ị na-eche ka m bịa mana mụ mere nke m na ịbịara ụwa bụ congratulation ịsịlọ m. Onye wọbakwa na-agwa nya na oyibo na mụ wọbara oyibo gwa m nwe mgbe m wọba oyibo gwa m igwe mmadụ gwa m so onye wọbakwa agwa nya na oyi mụ na mụ ya agwa gị na mụ karịa gwa gị abụrụ oyi na mụ gwara gị bụ ezigbo oyi were ntị n'ụlọ ọgbụgbọ danda na mmọnwụ na-ebe sumodokwa ya. Ụfọdụ na-emebe ya mmadụ ego tata. Onye ahụ nye gị ego ihe echi onye ahụ nye o ihe nwanne echi onye asụ na amụ na o jiri ịpụ ijekwa ndị mmadụ na onye etigo. Nwaanyị iji eme ntụ ahụ o nwere ike bụrụ na o nwere ka o si wee dị. Ọgaranya ya enwezi ibe niile o nwere mana kashi adịrị ya n'aka mana ọ bụrụ na o nwere ego. Ibe ọdọ mara ege ntị eji m n'aka na ya biko ị na-aka share vidiyo maka na
Akwa Okuko si na onye ndị mmadụ efe ka ha wuwe, mana ọ nwekwana onye chọrọ iwu, maka na very soon na ọ ya ebidokwa wuwe, na ọ sị na ọnwa ọzọ, ọnwa anụnwa anyị na-aba, na ọ ya ebido wubekwa na n'otegwukwa aka ọ hapụ ndị mmadụ ka ewu. Nsị biko nụ, a na-ewu si na-ewu, mana biko si ya agwazina ihe a na-agwọ, si kụziere ndị mmadụ ka esi eme ego n'ụzọ ziri ezi, na-abụghị n'ụzọ lụrụ alụ. Biko nụ, bụ ndị ọma njem ọnụ, ka anyị nwekere nnọọ ya dị mgbe ọzọ.